Ify. You want to hear me again? You're just a friend to me, not only a daughter. As you're going to your husband's place now, I'm a Chineke now. Ashem, Mama and Nagiji, we have lived together for more than 30 years now. And I'm a wish Shiggy, engage hello nonso, and you know very, very well. So, we jump or like Baby Gije, I mean, may give you do. Organim, or Mumuku, or Mumuai get boggy. We get poga at all. They get no leave by the baby. I mean, when you separate them, your father, and you be Bido, as in Chineke and alum digging and also. Odimnobi, Dimoma, I'm very excited to be spending the rest of my life with you and doing this thing called life. You're the most humble, patient, and respectful man I have ever met. May God bless our marriage with children and make our home as peaceful as we are. Nwunye m nwunye m hụrụ n'anya so nke ukwuu, ahụrụ m ya n'anya nke ukwuu, and ekwere m ya nkwa that m ga-anọ with her ma mgbe ihe dị mma ma mgbe ihe dị rough, and believe m that ebe Chineke nna bi n'eluigwe ụbọchị today wụ 30th December 2020 mere ka ọ dị oshoto ọdịrị m na-ekwe ya nkwa asị na m ga-ahụgide ya n'anya ruo mgbe anyị ga-aka hụ ụmụ anyị m ga-anọ ya m ga-anọ nọgide ya ma n'ọrịa ma na ndụ. Anyanwụ ụtụtụ biko bịa gbala egwu. Ọ pụrụ iche nwanyị egwu apụta ọgbọ. Mmiri doro edo ka gbọọ ji agbụgharụ. Eletrik nwanyị biko bịa gbala egwu. Iyelele anyị ekunie, iyelele anyị abata, iyelele ọ na-akpọtụ, cha iyelele fanenene aka na-eti igba.